question begging for answer from Abalanze, Barrister Joffo, and the rest of you. I don't know why suddenly, because of Akwa Okuko, you people want to change the whole story. All the people that Anambra State Homeland Laws visit Igbo, including those people, all of you have always been shouting and jubilating. I don't know why, because of Akwa, everything suddenly changed here. Nobody has said that Nakwa is guilty, and nobody has said that Nakwa is guilty. But what government has said is that, based on the evidence of video Hafolo, that they want to further do their investigations, and Obro Nakwa the innocent, they will let him go. You see? Now Balanze, so nandem maneku. Na ebia be ndosha na ndosha nwe hospital nwe this one na onye oche nwe ho need ije ofu ebe donola na chini yake enu na asi Chineke nye ya ego na ife a we da encourage laziness among our youth. Kere ife akwa na-eme nke akwa na-eme odro more deadly than nke ndozo na-eme. I keep saying it. Na onye bu onwe eje n'ụlọ ụka ije n'ala ekpele na any damage or incur ebe ahụ to his own or her own personal self. But no onye jere na nke nwa dibia je gwọrọ ọgwụ ka o wee je tọọ ntọ wee je zuo ohi wori eje gbuo mmadụ, no harm ka o meru to other people. So those people need to be followed even before every other person. But no doubt, if you think that na pastors do as duty as the native doctors, then you don't have any problem. Since you know that some native doctors are even guilty at all, let the justice start from somewhere. Let it start from somewhere. Ikwu na anini na-ezuo, ikwu na deriko na-ezuohi. Ejida anene, ikwu wa ya yeju ejide sa anene, wa na ejide so deriko, ka ejide ku deriko. Iwa na ejida anene na deriko ofu njide. Ewatago, ejide ga anene, push we kwazi efi ejide deriko. There is a number out there to call. Oh no, will pastor yema name something or the other yema no contrary to the Anambra State home laws. Call that number. There is a reward of 5 million waiting for you. Why are you people showing your hypocrisy online? All more money because silence is golden. Why are you suddenly advocating for what I before representing who are? You see, nobody have said that no do. And the one but what government wants to know is so happen crocodile tears you no nation. Akwa is not more important than any other person. People has always been arrested and they support to get so say arrest their people. So why in Akwa you will change the whole narrative? Ona assassini wiko no asa. Ono na asi wiko and don't know na pretend they know who is actually saying this truth? Who is actually saying this truth? You are actually advocating for the release of Akwa. On what basis? I want you to answer. On what basis? Because na Pastor Sadubo arrested. That is why Akwa should be let go without government finalizing their investigations. I ask again, on whether no age there or Bible go when a johi or on whether no age there or Bible go when a johi or on whether no age boom mother and then be called passing mother age there or Bible coach women protection or then a book wap or Bible. And a lot of how long they teach in the by name. Onomapune Zioku. Let this guy of Onyente age them. Nya na age them and that blue that justice on your House of Assembly. Keje me pay bail. Let's all dog what the benine. Onomapunke Zioku. Onomapunke Zioku. Sinebo cano pot and no kind where he for double no meji. Equal name anything doka spirituality. Korean benine. About spirituality nke ije gwogwo boki te uke ele karịkarị ya nke anyị nwa na-akpọ Chineke. Ịghọtago nke anyị na-ele manụkwa na nke anyị na-ele etu nke ga-asị ele. Ịghọtago so ife ọya awụ obido ho na chọọchị ya ebido anywhere. Imagine na ọwụrụ na pastor ka eji ife a mmadụ dụka agbara nze ya dakwụ n'elu na-akwụtu unu emezina ife unu na-eme. We are still waiting for J-Back to talk. He will not talk because oge ọ na ndị ụka uge ebere na mgbawu. He will not talk because all the smart that in a very ironic way. Chineke ya bochu n'ike. Make sure no ekuzi n'okwu because the more you na-ekwu okwu, the more you na-expose your gullibility to people to see.
You want government to release Akwa simply because now pastors Adubo arrested, that churches Adubo invaded. That is why you want them to release a suspect Haji. You got to go. Why can't you commend them for what they are doing, then encourage them to reach out to other people? Or are you saying that a criminal in Anambra, in Nnewi, should be spared because a criminal in Nnewi has not been arrested, or a suspect? Let me use the word suspect because he's not yet a criminal, he's just a suspect. You got to go. So, every other thing should stand, provided no collapse. You got to go. And he will not turn back. He will not turn back. Adalo Mazibai deceive Chaha. Senondo can amen no Mazibai na adolescent. Who told you that? Ndeni nene buogo and ndeni nene for Johnny na neme soke we should go. Mado nene me ha ko undo kana support. Or in the dibia na sponsor ha. Oh nya by in the dibia go. Ha na edi na nke azwa. Ikechi anyago. No nye buo nwe je no no ka jere eli ego edia. Onwe ifemele ebe ahụ consequences na ahịa ka ị na-anụrụ onye ahịa ọgụ bịa n'ori ọgụ. The highest thing you can do to yourself is to take a decision to deassociate yourself from a group. When you deassociate yourself from a group, you go free from whatever thing ha na-eme. You will now turn yourself to advocate of people who don't even ask for your help every day. Na ndị Zion ndị na-eje ebe ha gba na afọ ife ha na-achọ ebe a ngụ nwekwugo na ịchọ ha na ilu onwe kedu ife ị na-achụgharịla ife. But we are talking about people who name activities and affect other people. You know, na charge anya che hapo say hapo ha. Ti we chọ nde no ilu nwa handa ha yo. When nde no na Zion na complain lu. Nde no na adoration elu na complain lu. Ke nde na ejoka na complain lu. You said you have liberated yourself. Go with your freedom and leave people who are still in bondage to enjoy their bondage. And ekwu nde na eme ife na affect other people. You know, na achagharị anya na-ekwu ife ọzọ ụfọdụ ụbọchị mma afụ eziokwu a mma adọ n'ọba ya na gbaa ya ụdọ gwa m actually ife eziokwu because onye ọ na-ekele m na ọ na-ekwu eziokwu ma ndị na-atụ okpotokpo ụga ma ndị achọghị ikwu eziokwu. You are seeking justice for Akwa. You are seeking justice for Akwa because na Akwa na-eme ụmụazị be anyị ha hard working abi. Ndị chọọchị na-eme ụmụazị be anyị ha lazy. Akwa na-eme ụmụazị be anyị ha hard working. Nnenechi ụfọdụ n'ime ụlọ anya mụ nọ na-atara akwụ ka ọka ezo n'obodo nwee anything do personal nwelu n'ebe Akwa n'obodo. Let the government work. Ejitekwa pastọ echi niile let the government work. Ọ karịghị etu a.